Igbo bụ Igbo, Igbo mụrụ nza m ọzọ ekene m unu. Amara m emelu m eme. Onye n'ọlụ m ụwa bịakwute m na nlọsị m dị careful ka m si enyelụ ndị mmadụ aka maka na ọgụ o melu gbulie. This thing have happened more than 4 times. Ọ na-abụ mbanye trans etu ọ bịakwute m na ya nọrọ na-akpa nkata n'obele oche. O nwere oche a na-akpọ oche eku mgbe gboo. Ọ na-anara etiru m ka o si bi ndụ ya wee na. Ọ sị m na ọ kalụ nka wee nwụọ. Na ọ kalụ ezigbo nka wee nwụọ. According to history, na ebe nya bụ nwaanyị dị wee nwụọ o 98 years ka ọ dị wee nwụọ. Mana ọ gwara m na ọ ka ebiruga. Mana ọgụ o melụ mmadụ gburie ọnwụọ n'oge. So mụ malụ ka m si eme ọgụ. M wee jụọ ya wee sị, kedu ibe mere na o ji agụlụ m agụ uri nne ịnyalụ mmadụ ibe m aka? O wee sị m na ibe mere o ji agụlụ m agụ uri nne ịnyalụ mmadụ ibe m aka wụ na ụwa m ịtọ nke m bịara ahụ nke ịtọ. N'ụwa m ịtọ na m na-enyelụcha ndị nka mma aka. Na m concentrate too much on ndị nka mma. Ndị mma na m enyenwu platform for them to become. O wee dodo m aka na ntị. Ị na-anya na ntị m kịta, ị na-anya ọwụ na ịwọchị ntị m ọfụma, ịfụ na ntị m na-egbu m mgbu. Ịfụ na ntị m dị ka ọ zatụrụ azanya ebe anyị yiri ya ntị. Ọ dodo m aka na ntị dosie m ya ike etu ka o si dodo m ya. Sị m ị na-eme ọgụ malụ ka isi eme ọgụ. Advice m sị m ọwụ na ị ya akwụsịnwu ime ọgụ ka isi emebu kwụsị ya ka ị wee bite ndụ aka. The reason m ji kwuo ya bụ na since m ji wepụta ụwa, I can't remember, mana since m ji wepụta ụwa sọsọ ofu mkpụrụ ọgọ mmego uye ka na-abalụ m n'ihe up till now. Sọsọ ofu mkpụrụ ọgọ mmego uye ka na-abalụ m n'ihe up till now. Ọga mmego ka na-abalụ m ihe up till now nwatakịrị nzifuru obodo oyibo. O wee nọcha obodo oyibo mechie nwee problem n'obodo oyibo. A wee jidie. Emegide kwugide kpegide dị ikpe si na ọya na onwe ụgwọ ọya akwụ before arapịa. That was in 2013. Na ọya akwụ 1.3 million then mana ị convert ya to dollar. Oyiwe ọwụ. Na oyiwe ọya akwụ before ọ nataba. Wee kwụọ dị ụgwọ. O wee bata wee jụọ m kedu iwe. Wee nọkata nkịtị wee sị ya kedu iwe ọ eme. To cut the story short, o jecha obodo oyibo a nata jụọ m kedu iwe ọ eme. Kedu iwe ọ eme? Wee jụọ ya ọ tegokwana ịnọ nkịtị kedu iwe ihe emewe ọgwa m nyere ya aka. Kwụọ ụgwọ mụọ datị mmụcha ya nyere ya aka ịnọ bido dị afịa from there na-emekweli advert na-ele nkekwa people to him from there. O bido mewe ọfụma n'ọlụ mma. Up till now that guy dị loyal to me. Up till now. Sọsị abụ ọgọ mmego n'ụwa ma balụ m n'ihe. Mgbe m nọ Nollywood emego m ọgọ rinne. Mgbe m wụ Secretary Actors Guild of Nigeria na Anambra State eme m ọgọ rinne. Ndị ntịlu na Nollywood wa aja. Ndị mkpọbata ndị nye platform wee bido mewe skit wa aja, which many of them kịta aka esigobe ike na skit. Ife na-emezi wee fight si credo. Anọkata agbanye kamera na-akọ maka credo. Ọ sịrị onye na credo na-eme dibia, ọ sịrị na credo ma nọ ndị nyelu platform. Ndị mma na as of then na mụ na ba awụrọ the same level. As of then mụ na ba awụrọ the same level baka na-etonite. Mana bapụta kịta asọ ihe ba na-eme na-enyeva fame online wee ịkọ about credo. Ma ndị mma nyelụla aka mgbe m nọ Nollywood, mgbe m blow Nollywood through AJ Production na Owerri, Imo State. Ndị mma nyelụla aka ma ndị nkwụchala ụgwọ akwụkwọ mgbe m nọ year 1 year 2 ebidogo nkwụwalụ my own classmates ụgwọ akwụkwọ, most of them n'obodo oyibo now. Nobody remembered. My first movie I shoot me na 2015. My first movie I shot 2 films at a go. Ndị niile nyelo platform in that film. I fed more than 30 people in my location for 2 weeks. I gave them platform. A shoot to check film. I paid everybody tips at least. Other reason I'm mad on your location, your movie production location for 2 weeks. In your morning, afternoon, and night. In accommodation and security.
nọrọ na ya tikwe na that film to promote the person. Akpọkọta m ndị mma na ba the actors and actress teacher na film welu faces ya ama teacher na the film. One of the film can feature, the other one enwe di mefe as a producer and an EP with the job to feature in the film. Most of them can't remember. Kedu maka mgbe nna Ọka Anambra State? Most of the entertainers na Ọka Anambra State ana anu afa bakita. I gave them platform. Most of them follow onwe ndị skit makers, the content creators. I gave them platform. If my old followers can remember, boy, I will not attend then my page. My page got monetized in 2021. That was when my page got monetized. I am going to give 5 upcoming content creators opportunity to shoot any skit they want with me. I will not collect 1 naira from you. I dey do them. Man, even those people in the platform na-emezi onye chọọ ka page esala ọkụ nya ka enwe iwe a na-akọ maka page owelu create content na-akọtọrị na tarnish image. Ana m ekwusi maka activity mụ na ndị ọja ma ndị ntụrụ 4.3 million naira n'isiwa, ndị ngolo akwa, ndị nkwụrụ ụgwọ ụlọ, ndị mfonishiri ụlọ eru ma mpalo, ndị mkpọpụta from trenches kweba n'ọkụ mebe amalụwa. Ana m ekwusi maka ndị ntilu n'ọrụ, ndị nyere ego ba amụọ ọrụ, ndị nzijelu boy. Kedu maka ndị nzijelu so many so places ma yara abịazi kpọba afa? Kedu maka ndị nkwụcha n'ọkụ different places, mana music, mana entertainment, mana ibe a na-alụ na street, ma ndị nyelụtara aka sign alụ shorty enyeba chairman park, enyeba chairman keke? Kedu maka all those people? That is what I keep asking myself. Na mezifuru mmadụ boy, ezifu m mmadụ 13 boy from 2013, and most of them are doing well. Some of them will zuori nata ọkwa mụnwa wetakwala ego m tikwe akwụ ụgwọ shop, akwụ ụgwọ ụlọ ọmụ, akwa ụfọdụ mụọ tiling, ụfọdụ. What is happening? What is happening in the anyị? Nya na imezi ọgọ wụ imezi ọgọ ikolokwu. Imezi ọgọ ikolokwu. Mgbe na alụ site manager enyemu, mgbe na alụ site manager na nrebe anyị enyemu more than 90 youths ọrụ na site ọgam. Mgbe na alụ site manager ke maka ndị ọya through my contact mpụta nye ọrụ plumbing work, tiling work, alụmako work, electrical work na building mmadụ. Kedu ife na-emenu? Nya wa people anaghị show appreciation na onye chi shine ọwụlụ credo ka ọ yeji shine. Onye chi shine ọ chọrọ iwe ọ yeji set credo up, ya wụ credo dagbu ka ọ wee weli ebe na social media je cover, mana unu agha enwetanwu ọ dịrọ possible. Number 1, education dị involve. Number 2, aka m ya adị ọcha ebe ị nọ. Number 3, mmara erila ego ọ ya wụ nwa orie. Ntụọrụ na Chukwu omezuo, ntụọrụ na alụsị omezuo. Ifilie na yes na credo lile ego, ma na credo ji wee gbala ego, ma na credo dujeri obodo oyibo na alụ mmadụ ego n'isi. Ọ bụla alụsị ka ị na-ekpelụ, tụọ m na alụsị. Ọ bụrụ na ụka ka ị na-eje, tụọ m n'ụka. Ọ bụrụ na polisi ka ị ejinwu, tụọ m na polisi. Ọ bụrụ na court ka ị sue m with evidence. Anọ m. Onye Chukwu gọziri agọzi eze ka ọ ya abụgide. Onye Chukwu gọziri agọzi must always be in the top. O nwere ibe megide n'ụwa ka ibutu nwa onye Chukwu gọziri agọzi. O nwere ibe megide n'ụwa unless they kill God. Unu onye aka ya kwụ ọtọ ọ na-emelụ ndị mmadụ ọgọ, apụtazi ewele ọgọ o mere tụgharị ọgọ o mere wee megide onye ahụ. Unless they kill God. O nwere onye njelu nsị ka m kwuru ajọ okwu n'isi. Everybody ntị igolo aka na ndụ ya must prosper. Everybody ntị igolo aka na ndụ, everybody m promote, everybody m blow through my platform. Ọ bụrụkwa m Facebook m na-blow people, ọkwa na my WhatsApp contact where I have almost 6,000 active contacts. No, agba broadcast message. No, agba na channel. Please share for me. Atosase na all the status. What a blue bar Facebook, my own contact. A blue bar Facebook, and a post and a push obelogo womb. Oboda amalonya. And when the bata na my platform under 1 week they become a millionaire.
enwelu ndị kala nka nyelu opportunity on my platform, and people and my contacts were able to raise millions for them. We will easily we go on west, so no even anu akpata. So no even akpata ụfọdụ ndị ọgaranya ejila enyelụzi aka. Maka na onye nyelụchala aka, ọ narị ezu akụ ezu mkpa, ọ narị ezu mana ịyara atado ofu onye tadie ka ịtatu onye, because ọwụ na mmadụ chukwu keleke ya atatu my grace aka m adago sense. Ịma mmadụ na one mbu aka m adago sense. Ọ bụrụ na osi nwewe ego nyawa okoko moto aka m anya katago okoko moto ego mu jeep. Many of the people no under me tachiwelu m anya mana ị nọ under me mụ nwa na-enye gị nne, mụ nwa na house mụ nwa na-akwụrụ ya ụgwọ ụlọ. Are you expecting me ka nji na-enwere a good car na ego nji aka m enwete ego ọ bụ mụ nwa wụ isi sakpọ nte mụ nwa ji aka m enwete the money. Mkwakpuo na duplex ọbịa, mmechala obele travel ọbịa. Onye ọwụna na-eme ọgọ dịkwa careful ka ọ ga ime eji na-ananaghị n'iyi. I remember the day I na shoot Nollywood movie. Amara m ihe mewe one girl na location. Nobody agreed to carry that girl to hospital. The girl anwụchago. After everything, that location I think I was the PA to either Junior Pope or Zubi Michael in that film. No, okay. That girl we have a problem. We don't know na location. We don't know na camp because I don't sleep in locations then. We don't know na camp that could carry that girl to the hospital. Oh, mama ka the girl up. We see my vendem na 2019. Mba na 2020. Na 2020. We si bennem na nnam we bulu moto we pụta we bịa na location we bulu this girl we jewe ụlọ ọgwụ. Ebum this girl gbalu je na King David Hospital akọgide iwe akọ na ama about 19,000. Sim na doctor anọrọ ya nke nwa ke arafia ụtụtụ nsịba na achọrọ m ka onye enunwa iwe ọ na-eme ebe kịta ọ dị unconscious ka onye enwu ebe ba discharge am ka m buru ejebe ebe ọzọ wee buru ya wee jebe Amakụ. Ọ na-ama akị ka m bie wee bata a wee gbagharịba jee gbaa kaadị nka jee kwụọ ụgwọ ebe a jee mee nsịba jegodu administer godu treatment to this girl. After everything a wee tinye the girl o wee banye a wee gbawa ọgwụ tiwe drip megide by the special grace of God. Ibe a na-eme n'abalị by the special grace of God apụta ụtụtụ around ebe 10. This girl area subside ya. Awe gwa m na ya na doctor si na yara na osino ndị nurse na yara na osino ya na. Meanwhile even atu egwu na onye nọ na akụ ya nwụ. Nke no side ni nwụ. Nya agụọ 1 2 agụta ya before agụ onye nke ọzọ wee sị mba na ya na. The fear of ịnọ mmadụ nwụọ na akụ ebupụ onye azụ ozu na akụ ya mmadụ na abụ. Osino ya na. By the special grace of God, I assign you out to Noyana. Or never. Or whenever that's in or never. Where Putanesi corner Nachi or Zoro Delta State. The team Bidoko again. I will rush and you are after everything. It came to my notice that now yes, now medically that she was not supposed to be discharged. Mane wotela akwụkwọ according to the girl na ọ chọzie na si discharge anya ka ọ naba be nne ya we weta akwụkwọ we sign ya for her to be discharged. That's in bidokwu again. Ndị bebe we gbogbo ebe kwa nka the girl nọ ikwu na ọnya nwakwa si discharge anya and the mụnwa being the person dute nye sign na ọmụnwa dute nya and she has to be discharged and they ede pia ekwuo anyị eji wee gba akwụkwọ na court mee nke nwa onwekwu ihe mee the girl nke nwa. As God may have it, if you call God may see as God may have it, that girl daily survive all the whole attack and the whole sickness. I was there meeting up. By then, police are going to bugo Zoro police station.
Muna my people, ndafu muna ba mbabia. But as God may have it, mgbe anyị na-erute data ọzọrọ ọwụ na the girl anọlugo n'ụlọ ọgwụ gbakee wee kunye n'ụlọ ọgwụ wee bịa na that police station wee sị ndị police nọọ nyanwa ji aka ya wee gwa m biko na ọ chọghị ịna na just na sign based on na ndị ụlọ ọgwụ si na ọmụpụta anya na ọmụnwa ya sign nọọ nyanwa ji aka ya. As I'm talking to you now, that girl is safe and sound. Mana ọ gaa mme aka ebutelu m okwu. Ndị be anyị ka anyị try ya na appreciate ndị ka na-eme ọgọ. Obodo adịrọzi mma. A good Samaritan, ọfịa karị ifu a good Samaritan. Let us try to appreciate ndị ka na-eme ọgọ. Obodo esighị ike. Let us try to appreciate ndị ka na-eme ọgọ. That opportunity, that platform, that ọgọ mmadụ emenwuleli. Are there about 50 people around you? They couldn't do it for you. Somebody from elsewhere, oburo nnei, oburo nnai, oburo nwanne, wee kunye, wee roll to ta because of freedom manners and goodness. Ya we marry that ogo. That ogo we buteli ezbuye, we buteli favor and upgradement. Try as much as possible to appreciate. Etu anoketa owura na mara the involvement of Junior Pope. Now Japiano saga, muna kesi. Mana you never saw me bringing him into the matter. Conquer, because no go melum in this life. Many people had the opportunity to do it for me, but they couldn't. Anytime I see on I'm going to know what even jete no Japiano. Nyaboloziali even ji. We're settled. Onye melum or gonji potana limelight. And that is why in Jirapo when we're bala logo, onye nke o mwa dubata. That is one. Man, I believe no well or government or one I'll need. Maka no go on a melo made. On a go to me, Nisionia, based on Nonya appreciate it. On a ni because God in heaven, ye ne was galami ye yadrom mayana bianuzo. That is why, since Injipido Mevogo. Inweti ya nara afialo malo mbia bi yesiri ike nwete mbi ozugbo anwuri anwu imu n'aka. Let us try and appreciate ndị na-eme ọgọ. Hey, Igwe Credo biko ka ị carry am along ka iduru m na-eje ọlụ na onwezikwa ọlụ m na-eje te this and that pepepepe. Nduru ije dị ọlụ m perform o perform la okwu. Nduru ije dị ọlụ m perform enyele yi platform to perform okwu. You promise me heaven and earth. You promise me you will blow me. Or madi ne blow madi or chukwu na eme obro madi. If you are destined to blow, with or without credo, you blow. Mana chilene ya potaba. Chilene set up unu, chilene intimidation unu, chilene blackmail unu potaba na credo no. It can only blow me the more and make people know me the more. It can never dent this face. Face ya go face ye tell man right from birth. You can't stop the grace. Ekenemu.